Jizọs enu bụwara ya abụ. Mgbidi Jeriko niile nọ n'ezinụlọ ha dawa n'aha Jizọs. Ebuliwe Jizọs enu na-asụrụ ya nkwa. Ịnyanya niile n'ebe a wara ọsọ n'aha Jizọs. Wikuku. Chigidi ndụ. Ị na-akụrụ ya aka. Ị na-etu ya aha. Ị na-etu Jizọs aha. Ị na-efe ya ofufe. Ị na-amara ya nkwa. Ị na-ewere ya ọṅụ. Ị na-eme agara. Ya. Ure masenda ya kere Moshe. O nwere ihe Chukwu mere gị. O nwere ihe ọma Chukwu mere gị. Find a reason to praise the Lord at this hour. Find a reason to adore the Lord at this hour. Find a reason to worship the Lord at this hour. Oh! Umikuku. Ị na-agbara Jizọs ngwa, ị na-ebuli ya enu. Iya! Jizọs nwere mmadụ. Jizọs igwe. Jizọs igwe. Ya. Hey. Tụọ ya aha. Ọ dị mma na-eme mma. Echeta obi esie ike. Obunye ogbenye enu. Ọgaranya nganga. Nsọ. Nke Revelation 4:8. Nke Isaiah 6:3. Ọ dịwara gboo ewucha. Agụba obodo nke Juda. Nke Revelation 5:5. Nwa atụrụ Chineke na-egbochapụ njọ nke ụwa. Nke John 1:29. Ihe nke ụwa. Nke John 8:12. Tụọ ya aha. Adore the Lord. Let us adore him. Ore masena ya kere mose. Ore mose.